Alo. Anyị na-anabata gị na mgbasa oziọma Gck kwa ụbọchị nke ụbọchị taa. Ọ bụ ihe omume na-ewetara gị mgbanwe nke ndụ nke zuru oke. Onye ọzọ atụrụ Dr. W.F. Kumuyi bụ onye Chineke ji akwara ngwa ọrụ na-ekesara anyị ozi nke onye nwe anyị Jizọs Kraịst, ozi nke olileanya, ozi nke udo n'ụbọchị nke taa. Ana m echegube na ọ ga-ewetara gị ozi nke ya ekwu banyere onye nwe anyị bụ Jehova, bụ abụ m ihe mbụ. Na nso nso a, onye mụ na ya so ewetara gị mgbasa oziọma Gck kwa ụbọchị. Ọ garuru ụlọ oriri, ma mgbe ọ na-apụta, ọ dị otu ihe ọ hụrụ, ihe ghere eghe nke ndị bekee na-akpọ robin. Ihe ghere eghe a bụ nke dị mma ile anya, eji avụva na mmanụ chọọ ya mma, ya dị mma ile anya, ya sị ka o detụ ya ire. Mana mgbe o detụrụ ya ire, ọ hụrụ na ọ na-akụ ilu karịa epe ukwu. Ya bụrụ ihe wutere ya nke ukwuu n'obi. Ma leenụ, ọ bụghị naanị na Jizọs detụrụ ire mmanya gbara ụka, Jizọs detụkwara ire ọnwụ n'ihi gị, ọnwụ n'obe Kalvarị, iji wetara gị ndụ ebighị ebi. Ọ gabigara ihe mgbu nke ukwuu, ihe mgbu nke mkpụrụ, ihe mgbu nke elu ahụ, ihe mgbu nke mmụọ n'ihi gị, ewee kewapụ ya pụọ n'ebe Chineke nọ. Wee eziokwu na Jizọs matara ihe mgbu a niile dị n'iru echere ya, mana o kpebiri ire ịchụ àjà n'obe Kalvarị n'ihi mụ na gị. Ka anyị kpọbata onye nkwusa Dọkịta Kumuyi ka ọ kọwara anyị rie nne banyere àjà nke dị ukwuu nke Jizọs chụrụ n'ihi mụ na gị. Bụrụ isi abụọ amaokwu nke 9. Anyị hụrụ Jizọs, onye mere ka ọ dịtụ nke nta n'ebe ndị mmụọ ozi nọ n'ihi ntaramahụhụ nke ọnwụ, bụ onye kpukwasịrị okpueze nke ebube, ka ọ ga-awụ site n'aka ya, site na amara Chineke, na ọ ga-edetụ ọnwụ ire maka mmadụ niile. Ọnwụ nke ị gara anwụ, ọnwụ ebighị ebi, ikewapụ gị pụọ na Chineke, Kraịst edetụla ya ire n'ihi gị. Amaokwu nke 10, ya sị na ọ ghọrọ ya onwe ya, site n'aka ya ka ihe niile siteworo, ka wee site n'aka ya kpọta ọtụtụ ụmụ bịa n'ebube, na ịkpọbata ọtụtụ ụmụ n'ebube. Olee ebe ọ na-akpọkpute gị? Olee ebe ọ na-akpọbata gị? Ọ ga-akpọbata gị na ihe ihere, ọ ga-akpọbata gị na amamikpe, ọ ga-akpọbata gị na ọdịda, ọ ga-akpọbata gị n'ebube, ọ ga-akpọbata gị n'ebube, na-akpọbata ọtụtụ ụmụ ka ha bata n'ebube, ime ka onye nzọpụta anyị nwee ike zuo oke site na ntaramahụhụ. Ọ bụ onye na-arịọchitere anyị arịrịọ. Kraịst bụ onye na-ekwuchite ọnụ anyị. Kraịst bụ eze nke udo. Kraịst bụ onye na-ekwuchite ọnụ anyị. Kraịst bụ eziokwu, eziokwu ebighị ebi, eziokwu ebighị ebi. Kraịst bụ eziokwu ahụ, eziokwu nke na-azọpụta, eziokwu nke na-agwọ ọrịa, eziokwu nke na-anapụta, eziokwu nke na-ebuli gị elu, na ị ga-abụ onye mmeri ruo mgbe ị ga-ezute ya. N'akwụkwọ Jọn isi 14 amaokwu 6, Jizọs sịrị, abụ m ụzọ, eziokwu na ndụ. Ọ dịghị mmadụ ọbụla nke na-abịakwute nna anyị ma ọ bụ site na m, site n'ebe ọ nọ. N'ihi ya, n'ihe ịchụ àjà ya, anyị na-abịakwute nna anyị taa
ịbịakwute nna anyị taa, ị ga-anọgide n'ebe nna anyị nọ. Nkwa niile nke nna anyị kwere site na Jenesis ruo n'akwụkwọ Mkpughe, ọ ga-abịa nwegharịa ndụ gị. Ọ eziokwu, ị ga-amara eziokwu a. Eziokwu a ga-eme gị ka ị pụọ n'oru. Ọ bụrụ na ọkpara a ga-eme ka ị pụọ n'oru, ị ga-abụ onye pụrụ n'oru n'ezie. Ihe ọwụla bụ ịnyagba nke ejigidere gị, a ga-agbajisi ya. Ihe na-adọda gị n'ala, onye nwaanyị ga-agbajisi ya. Bụ ọ ga-eme ka ị nwere onwe gị, ị ga-abụ onye nwere onwe gị na-emehiekwa gị ọzọ. Ị ga-abụ onye nwere onwe gị na-aga na ndụ ọhụụ na ahụike, ka ị wee chụso ihe niile ị nwere na ndụ a. Ị ga-enwere onwe gị, bụrụ onye ga-enwe mmeri. Ihe ọbụla bụ ihe ogbochi, a ga-ewezuga ya n'ụzọ gị. Ihe ogbochi niile, ihe na-anọchi ụzọ, onye nwe anyị ga-ewezuga ya pụọ n'ụzọ gị. Ihe ọdachi niile, kwuo ya otu a, ihe ọdachi niile, ihe niile nọchiri gị ụzọ, a ga-ewezuga ya pụọ n'ụzọ gị. Ugbu a ị nwerewo onwe gị. Ị hụlalụ ya? Ọ dịghị mgbe Jizọs Kraịst rịọrọ arịrịọ ka emee ka ntaramahụhụ ya dịtụ mfe. Ọ rịọrọ arịrịọ ka emee ka ihe mgbu ya dịtụ mfe. O ji obi ụtọ nabata iwu a niile iji wetara mụ na gị nzọpụta na inwere onwe. Iwetara mụ na gị ndụ ebighị ebi. Ngwa gee ntị ugbu a. Nabata onye nke Chineke, onye amara nke Chineke. Nabata nzọpụta nke Chineke. Nabata ọkpụkpọ oku nke Chineke. Dịka na-akpọbatakwa ọzọ onye ọzụzụ atụrụ Dọkịta W.F. Kumuyi, dịka ọ na-edubata anyị n'ihe na inwere onwe nke Chineke. Jizọs na-akpọ gị oku. Jizọs na-akpọ gị. Onye nzọpụta na-akpọ gị. Onye ga-agbaghara mmehie gị niile na-akpọ gị oku n'abalị a. Guzo n'ụkwụ gị ebe ahụ ị nọ. So onye nwaanyị, lee m n'ebe a. Chineke gọzie gị. Dịka ị na-eguzo n'ụkwụ gị, gwa onye nwaanyị, ebe ọla ị nọ, gwa onye nwaanyị, si ya mee gị ka ị bụrụ onye ọhụụ. Si onye nwaanyị, gbanwee ndụ gị. Si onye nwaanyị, achọrọ m nzọpụta gị. Achọrọ m iru ọma gị. Iru ọma gị. Onye nwaanyị, achọrọ m mgbaghara gị. Achọrọ m nnwere onwe gị. Dịka ị na-agwa onye nwaanyị, ọ ga-eme ya ugbu a. Ọ na-atụ anya na ị ga-abịa. Tutu gị abịa, ugbu ị bịara, ọ ga-eme ya na ndụ gị. Gwa onye nwaanyị, si lee m n'ebe a. Si onye nwaanyị, lee m n'ebe a. Weta mgbanwe na ndụ m. Onye nwaanyị, ana m enye gị nnwere onwe, bata na ndụ m. Wezuga ihe ọjọọ niile, pụọ na ndụ m. Dịka onye nwaanyị ga-abata na ndụ gị, ọ ga-eweta mgbanwe na ndụ gị. Ọ na-amalite taa. Ka mkpere ga-ekpere. Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị maka mmadụ niile, nwoke, nwanyị, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa. Ana m ekpe onye nwanyị na ị ga-abata na ndụ ha site na amara gị, nwogha ndụ ha n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị na amara gị nke mmadụ na-azụta n'ego, na iru ọma gị ga-abịa. Ikwere nkwa na ị ga-ewezuga mmehie ha niile. Ana m ekpe ugbu a site na ndụ ha, site n'obi ha, wezuga ajọ omume ha niile n'aha Jizọs. Ana m ekpe ka ịdị mma gị bata n'ime obi niile, ka ha mara na imetụla ha aka, na inwogala ndụ ha, na ịgbanwene ha site n'oge a. Ihe a ga-adịkwa otu ọzọ na ndụ ha n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwaanyị, n'ihi na amara m n'ịzawo, n'ihi na anyị kpere n'aha Jizọs. Nna anyị na-abịakwute gị ugbu a. Ị bụ Chineke nke ịhụnanya, Chineke obi ebere, Chineke nke ike, Chineke nke na-apụghị ịda, Chineke nke hụrụ anyị n'anya, nke hụrụ ndị gị n'anya, ndị niile ike wụrụ. Ana m arịọ onye nwaanyị na ị ga-emetụ mmadụ niile aka na-enweghị onye ị ga-akpọ oke n'aha Jizọs.
ana m ekpe ma ọrịa ọ dị ntakịrị ma ọ na o buru ibu ma nke a pụrụ ịgwọ agwọ ma nke a na-apụghị ịgwọ. onye nwanyị ana m ekpe n'abalị a n'iru gị, ike ga-adị, ike gị ga-apụta ìhè, ka e nwee ngosipụta ọgwụgwọ, ka e nwee ngosipụta nnapụta. mee ya n'obi niile n'aha Jizọs. ana m ekpe onye nwanyị na a ga-enwe ọṅụ nke ọgwụgwọ, ọṅụ nke ihe ịrịba ama, ọṅụ nke nnapụta nye onye ọbụla nke nọ n'ebe a n'aha Jizọs. ihe ọla kwesịrị ka arụgharịa ya, rụzigharịa ya. ihe ọla kwesịrị ka ekpuchite ya, metụ ha aka. ihe ọla na-eweta ihe mgbu wezụga ya, ma ọ bụ nrịa ma ọ bụ nke nwere aha nke a ma ọ nke ọzọ, ma nke nọrọ n'ọtụtụ oge, ma ọ nke bịara n'oge na-adịghị anya, metụ ha aka, gwọọ ha niile n'aha Jizọs. nye mmadụ niile, nye mmadụ niile, Chineke mee ka o guzosi ike, mee ka ọgwụgwọ nsọ a guzosi ike. anyị na-ekele gị maka ọzịza ugbu a. anyị kpere n'aha Jizọs. amen. ma emezuwe ya. amen. ma ịnatawo ihe ịrịba ama. ma ekele gị etu isi sonye anyị na Gck kwa ụbọchị. ama m na onye nwe anyị agọziela gị n'ebe ọ dị ukwuu. onye ọma na-ege ntị, ị ga-enweta ozi a na gck.org. anyị na-arịọ ka isonyekwa anyị na igwe nzirịta ozi nke bụ soshal midia handle. ị ga-ahụ anyị na Facebook, ị ga-ahụ anyị na Twitter, ị ga-ahụkwa anyị na YouTube. ka Chineke gọzie gị.